asị na oji nwa ya na-emerụ alụnụ maka na ibido n'oge wee gbaba mbọ oge ị ga-eribe ji mmadụ eme iribe eribenụ ụmụ Naịjirịa na-ewe n'iwe egbo ụmụ Naịjirịa na-ewe n'iwe n'elu ụwa nwanne m unu ewe n'iwe n'elu ụwa onye yobe ji ya n'ụwa nwanne m ịmarụ n'ụwa ga-adịrị ya mma onye yobe ji ya n'ụwa nwanne m ịmarụ n'ụwa ga-adịrị ya mma nkọrị iji ụwa mone n'ụwa ezi ohi bebe arịrị nwanne m nkọrị iji ụwa mone n'ụwa ezi ohi bebe arịrị nwanne m asị gị solu n'oge Chukwu oge Chineke ka mụ ji biri ife njezi n'oge ji amaka n'ụwa ụmụnne m ife njezi n'oge ji amaka n'ụwa ụmụnne m o nwere mgbe ife na-esiri m ike amara m ife ga-eme o nwere mgbe ife na-esiri m ike amara m ife ga-eme arụgo m ọrụ oyibo nwanne m ọrụ oyibo nwere isi ma ncha ibe ji pụtara ọrụ oyibo ọ rụrụ ofu ụbọchị nwanne m agbamakụ n'ime obodo anyị ụmụnne m ka m tụzie n'ụtụ ụmụnna enwere m ike ịtụli ụtụ ụmụnna ezi ohiyo nesi anya nwa m wepụ n'ọrụ oyibo bụla gara aga m mbịazi n'ọrụ oyibo pụta wee gaba ọbụzizi obube ji mba nwanne m iji ụwa onye ka ọ dịrị mmanụ n'ebe onye ka ọ dịrị mmanụ n'akpa ebughị m dị mba nwanne m ana m enweta ego nwanne m ọma na ibe na-enyezi m nsogbu n'ụwa mbụzi ezi mbụ na-egbu m mgbu ezi ohiyo mbebe akpa mkpọba ọrụza gere ụwa niile chimọbụ ka isi mmemme ebe ọ bụ na nne m mụrụ mụba m oke Chukwu n'ụwa nwanne m azọrụ keta oke n'obi Chukwu kpọzie chimochi ma zama nwanne m bụrụla obu obodo ime onye ọma olùsàkọmọsí mú ní ibẹ̀ gẹ̀mẹ́nu wà bẹ́gúnú olùsàkọmọsí mú ní ibẹ̀ gẹ̀mẹ́nu wà bẹ́gúnú ọbịa meghe mụ ọbụ aka m were gwutinye ya ezoghị m mkpụrụ ụbọ m na-aga n'ime abịa na-agwụ okwuo nwanne m kwejibiri ojibe egbo nwanne m ka m bịazi wepụzi ifenụ ya ka nji na-ejere anyị ụwa nwanne m wepụ na ife ọbụ na-eme n'ụwa bigo ezoghị na ọ bụ oge Chukwu ya ka nji tizi egwu m jiri wee si n'oge Chukwu na ọ dị mma oge Chidimma Nigeria oge Chidimma Africa oge Chidimma oge Chidimma oge Chidimma oge Chidimma ije ọkọ sì mẹ nwayọ nwayọ ọkọ sì mẹ. aga m agaba n'ilu ebe mmadụ ga-echukwu amaga ebe mmadụ ga-echukwu amaga ogini ka mụ na-anara azụ aga m ejezi ịgwọba ọgwụ na ọ ga-adị njọ aga m ejezi ịzụba ọgbọnọ na ọ ga-adị njọ
na-ebe ebe mmanụ ga-echukwu amaga ebe mmanụ ga-echukwu amaga ọgịnị ka mụ na nara azụ aga m ejezi nsụba ọgbọ na ọ ga-adị njọ ọkama agafe ebe chi mụ na mfe Chineke n'ụwa feta ife dị mma anyị o anyị eze nwere onye ọsọ nsọ ụmụ Naijiria anyị eze nwere onye ọsọ nsọ ọkwa onye mmezi ife dị mma n'ụwa nwanne m ojenu ga-edari anyị eze ọkwa onye mmezi ife dị mma n'ụwa nwanne m onye ga-eto anyị eze o ibe anyị ogechi dị mma Afrịka ogechi dị mma Naijiria ogechi dị mma ogechi dị mma aga m agbazi ụmụ ụbọchị okwu gaba were ụmụ d'ibe aga m agwa ụmụ ụbọchị okwu gaba were uwe mụ d'ibe ada dị mma bụrụ ịnanya n'ụwa ịnanya na pọpụ ị na-agba ọ bụrụ na imesiere ihe gere ada ada dị mma chọrọ onye dị ya mma nye ga njidezi anya n'ụwa si na omerụ nwaanyị na omere ukwu nkụ enyi nwaanyị bụ ukwu nkụ nwanne m onye o nyere n'ụwa zoro isi ya emere enu wee maa na nwanne m ezi oyi m na ogechi dị mma ogechi lege ka mụ ji bụrụ aga m agbakwu ụmụ ụbọchị okwu gaba were ụmụ d'ibe aga m agwa ụmụ ụbọchị okwu gaba were uwe mụ d'ibe ada dị mma bụrụ ịnanya n'ụwa ịnanya na pọmpụ ị n'ọgba ọ bụrụ na imesiere ihe ike data ada dị mma chọrọ onye dị ya mma nye ga njidezi anya n'ụwa si na omerụ nwaanyị na omere okwu nkụ enyi nwaanyị bụ okwu nkụ nwanne m onye o nyere n'ụwa zoro isi ya ezi onye mụrụ ogechi dị mma ogechi dị mma ibe eji kwuo ya bụ ogburu ogechi dị mma o nwere onwe Naijiria na dị na mma n'elu ha nwanne m ogechi dị mma o nwere onwe Naijiria na dị na mma n'elu ụwa nwanne m n'elu ha ka m gwa ya gwa ada dị mma bụrụ ịnanya n'ụwa ịnanya na pọmpụ ị na-agba ibezere ihe gada ada nwanne m ada dị mma chọrọ onye dị ya mma ife njikwa ya bụ okpuru ụwa ka mụ na-ebezi ọ bụrụ ịgbọrọ nwada wee rute ebe a na-agbụ isi egwuru agwọcha isi egwu dada ụnụ na bọọlụ atasị isi egwuru agwọcha isi egwu dada ụnụ na-abọ wee tasị isi egwu olu nwanne echi ụnụ abịa agwọcha isi egwu echi ụnụ ata olu nwanne dịbi jiri ego ịgbadadị maka ụnụ jebe ifenu ada dị mmasị ihe na alụ adịrọ ya ọ bụ ya mere m ji nesi anya nwa m gosi na ome nwaanyị mere ugwu nkụnụ enyi nwaanyị bụ ugwu nkụ ịnụgo onye o nyere n'ụwa zoro isi ya ezi onye mabụ ka enu si dị ogechi dị mma ogechi dị mma ogechi dị mma ogechi dị mma asị na mbido akwa na-abịa arụ mana abịa banye abanye ọ dabasịa onye mmemme ndị n'ụwa nwanne m ojenu gedanụ mma nwanne m imebe jọ nwanne ịmanụ na njọ ga-abọzi ilu o mere ọrụ ya manụ ọ dị na nwata wee bido aka nye gị Jizọs bịanyere ibe n'ilu obere nwa ọ ga-adịrị mma ebe isi na mụ ga-adị mma n'elu ụwa ga n'iru nke ya ọ ga-abụ osimiri ịma na osimiri ada ata ata onye ka mmụ na-abụ obodo Joseph Ikechukwu iwe gboo President Josi Yokanabo ezi nwa bọnụ ọgbagbugwu Igbo oge isi bịa ezi nwa bọnụ ọgbagbugwu Igbo oge isi bịa isi mụ tibe egwu mụ na-eji n'ụwa na nke ị ga-enyere ha aka Joseph Ikechukwu ezi nwa egwu n'ịdị m mma President Josi Yokanabo oyimoyo Chief Ikechukwu iwe bụ Chief Agbaje 1 of Agbugwu onye ọma Agbaje zoghị onye ọma Agbaje zoghị onye ọma
osimiri ezoghị m onye ọ ga-adịrị m. Chief Bobby Nnọdị, Chairman Ashinol Limited, Ezinwa isi Amaeze Obi bụ eze nna wee bịa in Imo State, Owere. Chief Bobby Nnọdị nwanne m, obere nwa ọ ga-adịrị mma, asịghị tụrụ ugo n'ọdịlo begarụ anyị ga-eje. Onye ọma Bobby Nnọdị, onye ọma Bobby Nnọdị, Chairman Ashinol ndị ka na-akpọ Chayoma n'ụwa onye ọ ga-adịrị mma. Chayoma Transport Nigeria Limited odogbunu osisi pụrụ ibe bụ ụgbọ ezoghị na ọ ga-adịrị mma. Ọnwa egbu na ya oyi onye ogechi dị mma, ogechi dị mma. Chief ogechi dị mma. Ike Kisele Ozumba, Managing Director FA Ike and Sons Nigeria Limited. Ike Kisile onye ọma n'elu ezoghị m ọ ga-adịrị mma. Ike Kisile onye ọma ezoghị m onye ọ ga-adịrị mma. Eji nwa bọsị izu ọgụ bịa Ogbuebi ogbu ọkara ọla onye m onye ọma. Ogbuebi ogbu ọkara ọla onye m onye ọma. Ogbuebi ogbu ọkara ọla Kisili ezoghị m Kisili Ike Kisili Ozumba, Managing Director ka na-akpọ n'onye ọma FA Ike and Sons Nigeria Limited. Eleya Ogbuebi ogbu ọkara ọla n'izu ọgụnụ n'izu ọgụ onye ọma. Dr. Ladin Obodogo Ike Kisili Kisili n'ịgadị nwanne m, ọnwa ebuna ya ka mụ na-emenụ. Ọnwa ebuna Kisili n'ụwa ga na-ebe. Ezoghị m onye ọ ga-adịrị mma n'ịdị ụsọ. Ana m gbọtụrụ nwa ga-adịrị mma nụ onye ọma n'olile m mma. Ifeanyi Chimone n'ụwa oyimoma n'isobiri asị nga ejikwa oge Chukwu aga n'oge Chineke ka mụ ji biri. Ifeanyi Chukwu nwa bụ Ifeanyi Chukwu nwa bụ nenụha Selemo gị ka nna bụ Selemo International Nigeria Limited. Lord Aska Mohammed oke nwa ezi nwa chọzụ obodo ejenu nwa bụ n'ọzọ obodo. Aga m akpọzi onye dị mmanụ osisi pụrụ ibe bụ ụgbọrụ. Aga m anụba ka ihe jere ogiri ka jezie n'ugbo eze anyị ji birio, eze anyị ji birio n'ili ụzọ. Chibuja na ọnwụ ka eze dị ọla mmanụ ọkịja odogwu. Ọnwa egbu na ya ka mụ na-ebe onye ọma eze dị ọla mma odogwu. Onye ọma jakọta na-ekene yo, ana m eme ka anyị hapụ nwanne nụ, ana m eme ka ị mata nụ mụ na ile abụ na anyị bụ nwanne. Eze dị ọla mma onye ọma ọbịbị merụ na ọkịja niile nya mere ji wee jibe ya ejiji. Abịazie n'ọkịja wee nete anya wepụ na ibi na-eme n'ụwa n'ọdị anyị mma. Ọ bụ ya ga-eji wee tụka kọnụ n'elu nwa jibe ya eze dị ọla mma. Eze dị ọla mma ihe bụ n'ọzọ biri. Eze dị ọla mma na-ede mma Ogechi dị mma ụmụ ibe Ogechi dị mma Ogechi dị mma Africa Ogechi gwa magana Ogechi dị mma umegụ iwanye obodo umegụ ihe ego ime onye ọ ga-adịrị mma n'ebe gị si ka nna m ogologo ga-adịrị m eze ọnwa egwu na ya Ogechi
ga-esiri mma oge Chineke ga anyị na-ebe oge Chineke ga anyị na-ebe